afịala afịa zuo azụo n'Igbo Day celebration anyị mekwa enjoy yo nke a bụzi mgbe anyị don na-apịakasị ebe niile ọkwa unu na-anụ ka ọ na-ara Anyị Dons makwa eti egwu onye ọbụla wee nupụte n'ọgbọ wee na-ayọli nkwa ọ bụrụ na ị bịara ihe ime isikwa ihe mgbe ọzọkwa kabakwa arụ bịa woo that is ifụkwa